Action. I am so beautiful. Oh. Ọkpara Chineke, I am so Oh, beautiful. Elu ụwa. Elu ụwa. Ee, nna m. Ah, ah, Elu ụwa, elu otere. Adị mma, chief. Ah, ah. Chief, ị nwekwe six packs o. Maka Chineke, ọ wụ otu ọrịa nga anyị. Family anyị niile, ihe wụ six pack bụ ihe eji mara anyị. Ịbịarute nga nna m, ebe amụ m. Woo! Ụmụnne m site n'isi ụmụ 11 wee mpa m mụchara. Anyị niile eri otu, anyị kwụrụ otu, anyị kwụrụcha. Ihe awụwa ọkwụrụ ọka. Ha nwụọla n'ụwa. Legụnụ nwoke, nwa maazị egeme. Ho! Legụnụ nwoke na mma. Nwoke wụ watermelon. Ihe mgbe owo personal pandemic ọhịa ngwụ. Elu A ụwa. na-arọsị m arọsị. Ha nwụọla Ebe m n'ụwa. gaji ugbu ụmụ nwaanyị agwụla ihe m ji yipụrụ ha Eh, egwu. chief, elebe ị na-agakwa? Enwere one boy asụ nwụrụ ebulatara and ọwụ onye ọgbọ anyị. Ihe niile a ga-eri nga ahụ, ndụ ọgbọ anyị ga-eri ya. Ah. Isi m agaghị anọ ịga n'isi oche mgbe anyị ihe m ji yipụrụ ha efe ka onye hụ m ote ya eko nwa agbọghọbịa ọla hụrụ m ote ya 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 ewe tọọ. Chief, ị nwekwara six packs o. Diọkpara nne m nke nọ nke na Ugwuta na-akọ akpụ. Gị hụ ya, ọzi ketụrụ m direct na nwoke nke na-anụ mechanic. Ihe niile mma m mụrụ, anyị niile nwechara ọrụ aka. We all are do well. Chief, ịkwa ọfụma, ịkwa ọfụma. Hapụ m, chim. Ew. Onwedị ihe na-eme. Nwoke wụ pandemic. O nwekwa nwoke. Ndewo no. Nwoke wụ elewe ejeghị ọrụ. Heu! Ị na-eme m na brush ete ule m bụkọ, ị na-eme m na brush. Nwoke wụ jinjinjin. Unu anụbekwenụ ebe E nwere ụdị egwu anyị ga-agba ma anyị mee ya asọ gbese. Elu ụwa. Nna m, ele otu.